Ihina ike ube ịhụnanya gị na obiọma gị o juru m anya iwe gị gbanwe ọ dịghị onye dị ka gị ịbụ Alfa Omega anyị niile n'aka gị bụ anyị na-acha gị mma anyị na-acha gị mma n'ihi na ị mara mma ịhụnanya gị obiọma gị o juru m anya ịhụnanya iwe gị gbanwe ọ dịghị onye dị ka gị ịbụ Alfa Omega anyị niile n'aka gị onye anyị na-acha gị mma anyị na-acha gị mma n'ihi na ị mara mma ịhụnanya gị na obiọma gị o juru m anya iwe gị gbanwe ọ dịghị onye dị ka gị ịbụ Alfa Omega anyị niile n'aka gị mma anyị na-ebuli gị elu onye siri dị gari n'ụwa ịhụnanya gị na obiọma gị o juru m anya iwe gị gbanwe ọ dịghị onye dị ka gị n'ụwa ịbụ Alfa na Omega anyị niile na-aja otuto anyị na-aja gị mma anyị na-aja gị mma
Let the rock of my salvation
Though the lion may be on the way to him, but we shall leave him for victory. Victory. Only move on to the righteous side. Move on to the righteous side. Move on to the righteous side. Hallelujah. Move on to the righteous side. Move on to the righteous side. Move on to the righteous side. We are able in Jesus' name. We are able to go on and take the country. Because send the land from Jordan to the sea. But the giants may be on the way to him now. But we shall be for victory. Victory.